nọ n'ihe omume nke GCK kwa ụbọchị nke taa anyị na-aga obodo Chicago ka nwere ike wee jụọ ndị mmadụ onye bụ onye otu Kraịst bụ. Mụ onwe m abụghị m onye nke Kraịst, enweghị okpukperechi m onwe m so. Ana m eche mmadụ ịbụ onye nke Kraịst bụ dịka anyị bụ ndị njem n'elu ụwa nakwa n'ebe ọbụla anyị pụtara ụwa anyị. Ihe m kwenyere mmadụ ịbụ onye nke Kraịst bụ na onye ahụ na-enyere ibe ya aka, na-eme mmanye ndị ọzọ ndị ọbụla nọ na mkpa, na-enyere ndị mmadụ aka. Mgbe m nụrụ maka okwu abụghị nke Kraịst, ihe m ghọtara bụ na ọ bụ onye hụrụ Chineke n'anya, na-eso okwu ya, na-edebe iwu Chineke, na-egosi ịhụnanya nye ndị agbata obi ya. Ọ bụ ezigbo mmadụ were onwe ya nyefee n'aka Kraịst ije ozi ya. Ọ bụ onye na-elekọta mmadụ ibe ya. Ihe banyere mmadụ na-emetụta ya, ọ na-enyere ha aka. Ọ na-ewu okwukwe n'ime Chineke, wu okwukwe n'ihe o kwenyere, wu okwukwe n'ebe ezinụlọ ya nọ. Ọ bụ onye na-achọghị imegide mmadụ ibe ya ma ọ mejọọ ha. Ọ na-enwe mmasị inyere ndị mmadụ aka mgbe ha chọrọ enyemaka. Na onye ọbụla chọrọ enyemaka mgbe ọbụla, ọ bụ ya mere anyị ji ahụ ibe anyị n'anya. Ọ na-enyere ezinụlọ ya n'aka, nyere ndị agbata obi ya aka. N'ihi na mmadụ chọrọ enyemaka ibe ya. Mgbe anyị na-eme ihe dị otu a, onye ahụ bụ onye a na-akpọ nke Kraịst. N'uche nke m, ọ bụ ewere ezigbo obi. Ọ bụkwa onye ọ na-enwe mmetụta banyere mmadụ ibe ya. Ọ bụkwa onye na-ebi ndụ dị mma. Mgbe nke Kraịst bụ onye hụrụ Kraịst n'anya, na-egosipụta onyonyo Kraịst na ndụ ọ na-ebi, n'okwu ọnụ ya, na akparamagwa ya. Ọ bụ ihe bụ onye Kraịst bụ nye m. Nye m onwe m ịbụ onye nke Kraịst. Mgbe m na-eto eto n'ezinụlọ, ọ bụ inyere mmadụ ibe anyị aka, mmadụ iwekwa okwukwe n'ime Chineke. Ọ bụkwa, kedu ihe ọzọ m ga-ekwu? Ọ bụkwa mmadụ ị na-ahụ mmadụ ibe ya n'anya. Nye m onwe m, ọ ka bụkwa mmadụ iwu umeala, lekọta mmadụ ibe ya, nyere ndị agbata obi ya aka, nyere ezinụlọ ya aka, emejọ na mmadụ ibe ya. Ọ bụ onye nke ahụ. Ọ bụ ihe na-eju m anya na ihe na-akpali m bụ ka ndị a si wee kọwaa ọbụnadị onye Kraịst bụ. Tupu m bụrụ onye mara onye Kraịst bụ, ana m ebi ndụ na-ekwesị, ọ bụ na ịkpasuo m iwe, hụ ihe ị chọrọ, mana mgbanwe pụtara ịhụnanya nke Kraịst. N'ezie, abụ m onye agbanwere. Taa anyị ga-ele anya na-agụ akwụkwọ nsọ dị iche iche mgbe anyị na-ekwu maka ebe Kraịst na-ebi, ka o si ebi n'ime ndụ onye otu Kraịst. Ka anyị gee ntị na onye mgbasa ozi ọma Kumuyi ugbu a. Ndị Galatia isi 2, ana m agụ na amaokwu nke 20. Ndị Galatia isi 2 amaokwu 20, ọ sị, akpọgidekọwo mụ na Kraịst n'obe. Ọ bụghị mụ onwe m na-adị ndụ ọzọ, kama ọ bụ Kraịst na-adị ndụ n'ime m. Ghọta nke a nke ọma. Mgbe ị were ndụ gị nyechasịa Kraịst n'ịhụnanya ya, n'ike ya niile, na ebube ya, n'otite mmanụ nke mmụọ nsọ, na nnọnyere ya n'ike ya, wee bata n'ime obi gị, biri n'ime gị. Ugbu a ịtọgbọzi gị chakoo. Ugbu a ocheeze nke amara nke obi gị atọgbọ gị chakoo. Kraịst na-ebizi ndụ n'ime gị. Gị onwe gị na-adịzi ndụ site n'okwukwe nke ị kwere n'ọkpara Chineke. O wee sị, m na-adị ndụ, ma ọ bụghị m onwe m na-adị ndụ ọzọ, kama ọ bụ Kraịst na-adị ndụ n'ime m. Ma ndụ ahụ m na-adị n'anụ arụ ugbu a, ana m adị ya n'okwukwe. Ọ bụghị mgbe anyị ruru n'eluigwe, kama n'elu ụwa ana m adị ya na gịnị? Okwukwe, bụ nke m kwere n'ọkpara Chineke, onye hụrụ m n'anya, rarakwa onwe ya nye n'ihi m. Ka nke a wee gị anya mgbe niile, na ị naghị adịzi ndụ nke na-adịbụ n'oge gara aga. Ugbu a ị na-adịzi ndụ site n'okwukwe, site n'okwukwe nke ikwere n'ọkpara Chineke, bụ onye nwe anyị Jizọs Kraịst. Na ndị Kọlọsi isi 2 malite na amaokwu nke 9. Ndị Kọlọsi isi 2 amaokwu nke 9. N'ihi na n'ime ya ka ozuzu niile nke ihe Chineke bụ na-ebigide na-ewere arụ mmadụ. Ihe niile Chineke bụ na-ebigide n'ime ya,
na amaokwu nke 10 n'ime ya ka emezuwokwara unu emezu, gị onwe gị zuru oke n'ime Kraịst. Ike zuru oke, otite mmanụ zuru oke, mmụọ nsọ zuru oke n'ime gị, ike zuru oke n'ime gị, na ọ dịkwa gị ihe kọrọ ụkọ n'ime gị ọzọ. Ọ bụrụ na ị bụ onye chegharịrị echegharị, chegharịkute Kraịst, onye Kraịst mere ka ọ dị ọhụrụ, onye sitere n'ọnwa ahụ nke Kraịst rụrụ n'elu ebe Kalvarị bụrụ onye kere ọhụụ. Ugbu a ị na-adị ndụ n'ime ya, ị bụ onye zuru oke n'ime ya. Ọ na-agwa anyị na ndị Kọlọs 3 amaokwu nke 1, ndị Kọlọs 3 amaokwu nke 1, ya mere ọ bụrụ na unu soro Kraịst anyị bilikọ, ebugo onye nwụrụ anwụ, gị na Kraịst so nwụkọ ọnwụ, gị na Kraịst wee bilikọ ugbu a, na-achọnụ ihe dị n'elu. Ihe na-achọ agbanwewo, agụ nke obi gị agbanwewo, ebe ilekwasịrị anya na ndụ a agbanwewo. Ugbu a ị na-adịzi ndụ dịka Kraịst gara esi adị ndụ ma ọ bụrụ na ọ nọ n'elu ụwa ugbu a. E nwere onye oziọma nke Chineke kwuru, o mere ka o doo anya nke ọma na anyị bụ ndị nke Kraịst. N'ihi nke a, anyị nọ n'ime Kraịst. Nke a pụtara na dịka Kraịst nọ n'ime anyị, na-enwe ike na amara iji ebe ndụ ọhụụ. Ọ na-agbanwe ndụ anyị, gbanwee akọ na uche anyị, bie ndụ nke dị ebube ka anyị gaa n'ihu igozi onye. O wee sị, n'ihi na isorowo Kraịst bilikọ, na-achọnụ ihe dị n'elu, ebe Kraịst anyị nọ na-anọdụ n'aka nri Chineke. O wee sị na amaokwu nke 2, tụkwasị n'uche n'ihe, tụkwasị uche gị, ịhụnanya gị, mmasị gị, echiche obi gị niile na ihe dị n'elu, ọ bụghị n'ihe efu dị n'elu ụwa a. Na amaokwu nke 3, n'ihi na unu nwụrụ anwụ, ezowokwa ndụ unu n'ebe Kraịst anyị nọ n'ime Chineke. Amaokwu nke 4, mgbe Kraịst ga-apụta ihe, unu ga-esokwa ya pụta ihe. Ịmalitewo site na amara, ị ga-emecha gbachaa ọsọ gị a n'ebube. Isorowo Kraịst malite, ị ga-eso Kraịst bụrụ eze n'aha Jizọs. Mgbe anyị na-ekwu maka nzọpụta, ọ bụ nwapụta nke na-agbanwe ndụ mmadụ. Ọ bụ nwapụta nke na-egosi na onye a echegharịwo. Mgbe sị na azọpụtawo m, gịnị ka ọ pụtara? Abụ m onye enweghara enwegha. Mgbe ị na-asị azọpụtawo m, nke a pụtara na agbanwewo ndụ m. Mgbe ị na-asị abụ m onye azọpụtara azọpụta, ọ pụtara na nwegha ike nke Chineke enwegho gị, na ịbụzi onye agbanwere site na Kalvarị, na ike Chineke wetawo mgbanwe dị ebube n'ime gị. Oge nke gị eruwo. Welie aka gị elu maka ihe ịrịba ama gị. Were aka nke ọzọ bikwasị ebe ị nwere nsogbu ahụ. Ngwa ngwa anyị tiri eme n'ikpeazụ, imepe anya gị, lee onwe gị anya, ihe ị ga-ahụ bụ na Chineke arụwo ọrụ ebube ahụ. Ihe a na-apụghị ime ekwewo omume. Welie aka gị ahụ elu, lee anya ihe ga-eme na ndụ gị ugbu a. Tụkwasị obi naanị na Chineke, n'ihi na n'ebe Chineke nọ, a pụrụ ime ihe niile. Chineke nna, anyị abịakwutewo gị taa n'otu okwukwe ahụ nke na-adịghị agha agha, okwukwe nke bụ akwa akwụrụ, okwukwe nke na-adịghị ele anya n'azụ, ebe anyị maara na n'ebe ị nọ, a pụrụ ime ihe niile. Ya mere anyị na-abịakwute gị n'ihe ndị ahụ okwukwe pụrụ ime n'ụbọchị taa. Anyị na-arịọ gị onye nwe anyị ka ihe ịrịba ama gị were ọnọdụ na ndụ onye ọbụla. Gwọọ ndị nrịrịa, napụta ndị ekwensu kere agbụ, tijie ịgba niile, laa ike niile nke ekwensu n'iyi. Onye nwe anyị, na m arịọ gị ka ihe mmadụ na-apụghị ime, ka ihe mmadụ na-emetụbeghị na mbụ, n'oge dịka nke a, ugbu a, n'ebe anyị nọ taa,
na ndị na-ege anyị ntị n'igwe redio maọbụ nke telivishọn, na mba niile na obodo niile na mpaghara niile, onye nwanyị ihe mmadụ na-apụghị imere n'oge gara aga, mee ya ugbu a n'aha Jizọs. Ka ọrịa ahụ a sị na adịghị agwọta bụrụ ihe a gwọrọ ugbu a. Oruru ọbara takọ n'aha Jizọs. Ọrịa kansa ka agwọ gị n'aha Jizọs. Ụkwara nta agwọwo gị, ịlawore n'aha Jizọs. Ihe agba niile, nhụju anya niile ka ewezuga unu na ndụ ụmụ Chineke, na ndụ onye ọbụla n'ebe a n'oge dịka nke a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ebe niile, nnapụta ebe niile, ihe ịrịba ama zoo ka mmiri, onye nwanyị mezuo ya ka ọ pụta ihe. Akụkụ otuto n'ọnụ onye ọbụla, anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele gị n'isonyere n'ihe mmemme nke GCK ụbọchị taa. Anyị na-enwe ọṅụ na gị na ezinụlọ gị sonyere n'ihe mmemme nke taa. Ụzọ dị mfe anyị na-eji wee kparịta ụka bụ site n'ọwa okwu anyị bụ www.dclm.org/connect maka ọdịmkpa nke ekpere maọbụ mkpa ọzọ nke ị nwere na ndụ gị. Onye nwe anyị gọzie gị.